Ụmụọlụ ekelele m unu. Aha m Chief Tony Ikechukwu Akpara, Ebubedike one of ụmụaka. Ọmụmụ ORA USA National President. Ana m arịọ unu, ndị nne na ndị nna, ka unu bịa nọnyere anyị. Ụmụ anyị na-eme mmemme n'ọnwa June gbaa abalị 19. Ka a bịa nọnyere ha, gee ha ntị ihe a ga-agwa anyị bụ ndị nne na nna. Ọkwa nne m kwuru ihe anyị na onwe ha ga-agwakwana ha agwa ha. Biko ọnụ niile ụmụ unu ka ha bịa kwado ihe ụmụ anyị na-eme. Ụmụ youth ORA USA jishi n'ike, unu na-eme ọfụma, jidenu nke unu ji. Site n'onye isi unu owu Mrs. Ijeoma Eze-Adenka to unu niile na-akwado ihe a na-eme. Ana m ekele unu na ORA USA. Jishi n'ike. Ora Queen! Yeah! Ora Queen! Yeah! Original Assembly kwezuoni. Ndo chama weda. Hey! Let's go! Almost nagaga. As for Wayo. Sonex on stage. Joe. Ebune nyobala. Anyị na-ekele Olu Regional Assembly ORA USA. Olumama isokwa ana menu na-ekele ndị chile echichi ana menu na-ekele ndị emerudo ọ na-eme n'iru n'ụlọ na si ọka emetụnụ ụmụọlụ ndewono ekele m unu. Aha m bụ Mrs. Ijeoma Eze-Adenka. Abụ m onye Ugbele nọ n'Idato South Local Government. Abụ m ORA USA Youth Director. Ndị ezinụlọ m, anyị bi na Atlanta, anyị na Atlanta affiliate, anyị bi na Georgia. Anyị sị ka anyị gwa ụmụọlụ na ụmụọlụ na ndị enyi ndị ọlụ ka ha bịa nọnyere anyị n'ọnwa June 19 na ememe ha ga-eme. A ga-enwe ORA USA Youth Virtual Convention. A ga-eme ọtụtụ ihe dị iche iche. A ga-enwe games, a ga-enwe presentation, a ga-enwekwa award. A na-asịkwa unu bịa nọnyere anyị. Ndewono. Ndewono, aha m bụ Chidimma Onyenezi, ebi m College Station, Texas. I was junior at Texas A&M University for a major engineering. Nina Namtina affiliate Houston. I bundi awo mama ORA East local government. Enwe mumu ne ato. Abo leader Igbo club, arts club, Ozioma club, cooking club, Brokwa secretary, ORA USA Youth, Brokwa vice president of ORA Oya Houston Youth. Biasurani June 19th ka ịmụta ihe banyere Igbo amaka na club ndị ọzọ, marakwa ihe a na-eme na ORA USA Youth. Ndewono ndị ọlụ. Aha m Destiny. Onye jikọrọ mara m bụ Des Black. Affiliate wo ORA DC, Washington DC branch. Obi dị mma nọ ebe a n'ụbọchị taa ka m kọwaa onye mbụ bụrụkwa onye so na-eme meeting ndị ọrụ. This is all meeting ndị ORA USA Youth. Obi dị mma na emume ka anyị nwere na-abịa n'ihu nke anyị ga-eji nọkọ zukọrịta anyị na ndị nne na nna na ụmụaka na ndị youth, ndị ntorobịa, ka anyị kpazie ihe na-aga nọrọkwa mee our virtual convention na June 19. Anyị na-asị ka unu bịa nọnyere anyị.
ka unu bịa nọnyere anyị ka mmemme a ka emume a nwee ike gaa n'ihu ka o nwee ike nwụrụka ihe nwere isi. Ndewo unu. Ekele dịrị unu. Regional Assembly USA. Ndewo no. Aha m bụ Chioma Denka. Adị m afọ 16. Abụ m gbata akwụkwọ na Eagles on the High School. Anụ m na grade 2. Papa m bụ onye Togo. Mama m bụ onye Ubele Idauto South. Anyị nọ na Atlanta affiliate. So please come join us on June 19th, 2021, ORA USA. Thank you. Dalu. Hello, aha m bụ Children na Uju. Adị m afọ 17. Ebe m na Dallas, Texas. Anyị nọ na Dallas, Texas affiliate. Abụ m cosmetic leader. Biko no, bịa soro anyị June 19th. Ka ị nweta banyere cosmetic club, education club, video club, and many more. Ndewo, aha m bụ Uzoma Adenka. Ana m afọ 11. Mbụ nwata akwụkwọ na Flippin Elementary. Anọ m na grade 6. Papa m bụ onye Togo. Mama m onye Ubele nọ na Idaho South. Anyị nọ na Atlanta affiliate. Abụ m nwata akwụkwọ na Agwakwa. Adị m afọ 19. My parents are affiliated. NSG 19 to see all clubs that incorporate the language. You won't want to miss it. Ndewo, aha m bụ Ogoma Denka. Adị m afọ 14. Abụ nwata Eagles Reading Middle School. Anọ m na grade 8. Regional Assembly USA. Ndewo, aha m bụ Chinelo Ametụlen. Ebi m na Bronx, New York. Ana m agụ Global Public Health and Sociology na New York University. Papa na Mama were New York affiliates of ORA USA. Bia letera anyị na ORA USA convention. Almost na gaga. As for